Gọvanọ Chukwuma Soludo abịaghị iweta mgbanwe zuru oke na Anambra Steeti, bịa ịkwalite ọnọdụ akụnụba na steeti a, ma bịakwazị ịkwalite ejirimara ndị Igbo ka ha jikọta aka ọnụ ka enye ya nkwado zuru oke, ya bụ ọlụ ọma ọ na-alụ wee gaa n'iru. Aha m bụ Obi Ajụlụsoke. Dịka a na-agbasi mbọ ike imeribe mmemme ọgbụgba ọnwa 24 gọvanọ anyị ji wee nọrọ n'ọkwa ọchịchị dịka gọvanọ Anambra Steeti, Ọkammụta Chukwuma Soludo emepego okporo ụzọ dị kilomita 2.3 nke Niger Street na kilomita 2.8 Port Harcourt Road bụ nke dị n'Ọnịcha. Niger Street bụ okporo ụzọ metụtara Bridgehead Ọnịcha bụ ahịa kachasịnụ na West Africa. Onye nta aka anyị bụ Ejike Abara wetara anyị akụkọ a. Okporo ụzọ awara awara abụọ agbapere bụ nnọọ nke so na imilikiti ụzọ awara awara gọọmenti Soludo na-alụ na steeti a iji wee mee ka mpaghara Anambra Steeti niile chawapụ. Gọvanọ Soludo kọwara na ya bụ okporo ụzọ awara awara abụọ agbapere bụ nnọọ nke alụchapụgoro n'ọnwa one na one gara aga, ma kọwaa na ọchịchị ya na-agbanyesi nnọọ ike iweghachite ndụ n'Ọnịcha. Gọvanọ Soludo gaziri n'iru kwue na Ọnịcha bụ nnọọ nnukwu obodo enwere na Anambra Steeti, na ọ bụrụ na Ọnịcha enwee nsogbu, na mpaghara steeti a nakwazi South East ndị ọzọ ga-enwekwazi nsogbu. Ka ọ na-akọwa ya bụ okporo ụzọ awara awara dịka nke dị oke mkpa nye mpaghara ndị ebe ahụ, n'okwu ya na mbụ, onye ji ọkwa chairman nke Anambra State Market Amalgamated Traders Association, ASMATA, bụ Chief Humphrey Anuna, kwupụtara na Gọvanọ Soludo na-eme nnọọ nke ọma, ma kọwaa ya bụ Niger Street dịka otu n'ime ụzọ kachasị mkpa nye ndị na-azụ ahịa na mpaghara Main Market Ọnịcha, ebe ọ kwuziri na ya bụ ụzọ bụ nnọọ nke magburu onwe ya, ma kwekwazie nkwa na ndị ahịa ga-agbanyesi ike ime ihe ha kwesịrị ịdị na-eme nyere ọchịchị Soludo. N'okwu nke ya, onye ji ọkwa kọmishọna nke ọrụ pụrụ iche na steeti a bụ Honorable Beverly Ikpeazụ nke m dị iche, onye sikwazi na mpaghara ya bụ Onitsha South Local Government Area alụ ya bụ ọrụ ngo, kwupụtara na ya bụ okporo ụzọ awara awara abụọ bụ nnọọ nke ndị bi ebe ahụ jigworo maka ya na-ekute ume ndụ, ma kwukwezie na ya bụ okporo ụzọ awara awara abụọ amalitegori ime ka azụmahịa ebe ahụ bụrụ nke gbagote n'ogogo dị elu. N'okwu nke ya, ndị rụrụ ya bụ ọrụ ụzọ bụ FCC nakwazi TEC Engineering Limited kweziri nnọọ nkwa na ya bụ ụzọ ga-anọ ọtụtụ afọ tupu o mebie, ma kene Gọvanọ Soludo maka inye ha ohere ịlụ ya bụ ụzọ. Mgbape agbapeziri ya bụ okporo ụzọ awara awara abụọ bụ nnọọ ya so n'ihe pụrụ iche emere na ya bụ ihe mmemme.